Egwuonwu Agbia na-enye m Nwoye ọka beghị afụwa m ụwa nwaanyị enyi mụrụ m dị ọkpara ya wee bụrụ mmadụ kwuo m nzi a ọsị mpapa na o nwere nwe ego batarịarị mma egwe ka oru chia mba kedụrụ nyatọ n'obu chia wit ọpreshọn elu nzukọ nzi ya ruobu ya nwa na mma alụ stọọ n'ebe ahụ mana m abịalara ụlọ checheche uche chia na nke emefuru ọfụọ ọcha na omekele anyị na ụmụ nwanne ya ma nne ya ma mụ nwa omekele m onye na-azụ ụmụaka na-azụ ma nne ya na-emekeme na-azụ ma m omekele m tanye m ewo n'iwo na nna iwe okwu ka m gwa ụmụ nwanne ya ka anyị nọkọ ibe ọ nnọkọ anwụ dị ibe ka e wee kpaa anya anaghị akpa ya akpa dee ya n'akwụkwọ onye ọzọ bịa kpa anya dee ya n'akwụkwọ maka ụmụazị anyị amụta n'azụ n'iru amịtụsị onye mee ejikọ akwụkwọ ọma na nna nna ya nyere nna ya nyaba ala na ogori ego iwe nede anya maka ụmụ nwanne gị ụmụ nwoke nwere onye ya achụ nede anya maka ụmụ nwanne gị nwaanyị nwere onye ya achụ onye bata kpaba aghara ikpechara ụmụnna chọọ na onye na-enyekwa gị nsogbu ụmụnna ya achọ anya ya nyere gị ebe ịchọrọ nsogbu elesi anyị ara eje mee nke ọka anara eme ma ọ bụ ma na ọ ga-esi nwanne gị nyafụọ na ọ bụ ọzọ nwanne gị mmadụ anara eme ya eme so Chineke anyị wee jee nzukọ ya na-anwụ nye n'iru ụmụ nwanne ya n'iru nne ya taa na ọmụnye ya n'elu oso aga agba m akwụkwọ ị na-eso nke uriri eweta akwụkwọ gwa m ihe dị na ya n'imechego m ibe ya eme m ọ bụrụ so onye jee yunivasiti na-amụ iwe na onye jee kọleji na-amakwu iwe onye gụ standard 6 na-amakwu iwe na uche ka ị nwe ada ama wee na-esogheri m na ọ bụrụ na ide esogheri m ọ bụrụ nke ọdụ na-esogheri m ma nke etiti eme ibe ya elu ogo elu ya ị na-ene n'anya ọ bụrụ na ị nwere uche mana ike igwe uche na-esogheri m osu na anyasị anyị afọ su n'ụtụtụ anyị afọ su na mgbede anyị afọ ị nara asị mma kọmpe mma ọda nke ego ọ na-eweta nke kacha n'ihu na bọsị arụ nwe m ji were mkpọsị be mgbelete rute nke a gbaa okirikiri ruo etiv ọzọ chara m ejewere ụlọ ọgwụ na nri onwuru na-enwe na ọka beta o bụ mmiri afụkwanya ya na m afụkwa okwe mmuvuo m na-elu n'ụlọ ọgwụ n'ọlụ dọkịta ọka na-apịtọ na-eme ọ bụrụ onye ya nwa nwụchagwu ọbata chimugeri ncha na aka ete dị ekwe na ojiri aka ya na m agbatagwu akwụkwọ ojiri aka jekwu nwanyị si nwa ya ka ezi si onye nke nna ejekwuru dọkịta na chia mgbe ụlọ ọtụtụ oge olomgba na-anyụkwasa dọkịta mmiri n'ime ike ahụ na tieti na-eti dọkịta wee sị dama aka na abụọ chụmụ nke abụọ ndụ ka nwaanyị dị ime ọnwa n'aka n'ọkụ oseti si na nke ọbụla ọgwụ a na-agwụ ya agwụ kasị mbe ịgharịkwa labụ ejegwo labụ mbụ ọsị ngharị ego niile ọdụ nke ọ na-eche etinye 50-something o were 40,000 o ji nyebe gbada na nkwọ weta ego
nye tofue nke ahụ labụ ndị ikpere maazị na tritment enye m ikpere maazị nchidozie tubu n'aka anyị wee nata lute n'ike a amara m akwụwe tubu amiri ju ya na amara m akwụwe mgbe kuo onye chana m ama akwa eleeze kwuo nwaanyị nọ nke a ọbaba ụmụnna na-eme ka ụwa niile nke ọzọ nọ nke na onwere eji ọtọ ma abụchara ụmụ akwanye eri ahụ etiti mgbe eri osu na etiti mgbe eri olile chita akịa tịda jiri akịa tiwe titi mgbe eri Agbia jiri wiwa caretaker tibe elesi eti ọgwụ dị iche iche wee tụtụ ube chie wee isi so o wee bụ na Chukwu eme dị iwe ya bụ arụ na-ebenete ọ na-eme ike ya anyị na-eme ike anyị nke ahụhụ nke tụrụ n'ọnụ tụrụ niile wee bụ na nka dị ndụ na-ekwu okwu ọsị papa ji ọsị ma wara na ọya ya agwa na-egbu m n'ocean of time ite na mma wetu ọgwụ niile enye n'ụlọ ọgwụ ọ dị very clever ọgwụ niile onye n'ụlọ ọgwụ enye n'ụlọ ọgwụ ọ gagori amara m ndị dị n'enemu na-anyụ amịrị n'ụlọ o jegori be ndị pharmacist nwetacha ọgwụ niile ahụ kwụọ ọgwụ ya paketi ya dọrọ nke e nwetara n'ụlọ ọgwụ na-ahụ si na ọgwụ ọsụmụ na aṅa na ntị na ọgwụ oje na paketi a sita ndụ ahụ ogote disenti onye m ya ka onye ejezi m ụlọ ọgwụ nwoke dekwere na akwụkwọ decheche ka e wee jee riwe m ee na Abakaliki street Ọka ọsị mwerugo akwụkwọ o jiri aka ya ndụ ahụ ya nwoke da akwụkwọ onye nka njekwuo dọkịta ọzọ na origo na anyị onye rigo 60,000 ede ọdị ka anyị ji ego ọda akwụkwọ nye m ka nje ebe dọkịta nke ọzọ nje ebe dọkịta nke ọzọ ya onye a na-ekwu iwe bụ okenye ị na-ege ntị ka ị wee maa na ndị dọkịta bụ ndị ori na ọdụra mma ibe a na-eme ụmụ mmadụ ajọka and ịdụ serious